Igbo Igbo ekene mụ na asịkọ m na adịla onye ọbụla na mma biko o nwere ndị na-ajụ gịnị ma eji wee mee the dibia arrest biko kịta ka m kọwaa ya nye bụ okwu n'oteghị aka gwabara ya bụ okwu kasị nkarụ na mma echeta unu gaa na the vidiyo na nwunye ya afụ mgbada ebe upload vidiyo maka mgbe a na-akọwa ihe omenala but the gọvanọ gwara ya na ọ ya eme ya arrest mana ọ nọkwara anụ agwa ya okay take your 10% and refund that young lady ego ya the dibia uche okwu akpọkwa na live video that dị ọkọ otu afọ so taata bụzi mbọsị ụka school the man je wuchie na shrine ya wee kpalụ nya bụ eze ka ude n'aka ebe ọ na-abasị na onwere ihe ya eme so the man wee wuchie na-abịa bi ndị gọvanọ wuchie na-abịa taata wee nwụrụ onye bụ eze kwuru n'ufu ka esi wee kpọrọ ya na-achọ ịkụgbu ya akụgbu ma ihe abụkwa na warning to other people biko maka the gọvanọ sikwa na ekwu ọ na-akọwasị na ihe anụnwa na bụ warning to others maka na aka ya akpalicha ha achịrị na ajụ ihe ha na-eme n'ala Igbo ngwanụ ndị ya na ndị gọvanọ kwunu ghọta ihe ọ na-ekwu n'ụbọchị nke taata a na-anachita azụ ọzọ. Hi, this is the Shanamites. I remember calling Obiadad on the phone, asking him to return 2,645,000 naira he collected as a mediator. Haji Madobato won't hear the money. Obiadad went as far as threatening Governor Ezioku. I smiled. Although it took me some days, we ought to sleep there, come around, take our time to monitor him. I think God will not go but be careful so that you will not be defrauded. After he collected 2,645,000 naira, he ate the money. Another person 1,700,000. Another person 2,035,000. I called this guy on the phone and said, return this money to these people. And to the accomplice, those people negotiating them murder, you will pay. Governor Ezioku tells you that you will pay. You will pay. It may take time, but you will pay. It's a promise. Mark my words and read my lips. You will surely pay. If you know, then we did that egogi. Aboro ni je egwo ogwu, mana ogwuru gi wayo. Tell me. Tell me. Obiadad cannot have human corpse. Na shrine ya. Nwe crocodile abụọ n'ebe ya. Nwe egbe n'ebe ya. Or the free na bagari na this society. Even some of the victims who threatened her, I have evidences to this, where he threatened many of them. The same thing was what he told me. There is no problem. The Shanamite is here. To those who naga abanye hanoko, accomplice, Jik, and many others, you will hear from Governor Ezioku. It's a promise. Mark today's date. You will hear from me. Today is 17th September 2023. You will hear from Governor Ezioku. This poor widow, somebody directly to you, I think he help why another the money. After all the threatening to the person Jogwa, the money was paid to you. He read the money. Would you believe me that Obiadad collected a vehicle from a client and sold this young man's vehicle? Oh, another small Corolla on Abakwa. That one on Akwatare Mado again. And these guys will come. I assure you, I'll do my best. Listen, all them wake up one morning and wait. You may be a victim to them one day. Oh God, for a governor, boss. Ejikwa m n'aka ọrụ na-enecha anya vidio biko na-asụkwa ka isi na-enecha aka baro subscribe na this channel Igbo Land notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio ọfụ biko n'ihe abụkwa n'aka ka a na-adọ ndị ọzọ na ntị ịma na onwe ndị ji ụgwọ nwekwa na onwe ọdakala ya nsị lụrụ ọrụ na ọda aga biko ka baro jeje kwụọ anya bụ ụgwọ maka the gọvanọ kpata gị aka
ihe a bụ arrest ka a ya makwa nga mkpụrụ ọka ka a na-atụzi ndị dibịa kịta agwụ a sịrị okwu ha adịghị ekwe okwukwu nsogbu adịrọ ekwe n'ute ekwelu na ọgbọ ekenecha m Igbo niile na-asị na ọ adịrị onye ọbụla na mma ka anyị nwee mgbe ọzọ